Mbaka na-agwọ ọrịa. Ụfọdụ sị na nna akọgheri lukwa echi Fada Mbaka na-agwọ ọrịa. Fada Mbaka bụ ihe abịa mara ya ọ natara chi ya ka ọ bụ ọ na-agwọ ọrịa. N'ikwe na ikwerọ mara ama na ọ na-agwọ ọrịa. Igbo bi ibe kenekwa m na biko achọrọ m kwunu nke vidiyo nwanne anyị nwoke bụ Uncle IB. Uncle IB bụ na unu amara also worked with the Adoration Ministry in Enugu State, Nigeria. But before Okwuse Church. Man, I don't know who is feeding him with the mindset that people National Mbaka Dagwara, or sorry, rather God have mercy on me. Rather, God is not using Mbaka to Igwara. I don't know who is feeding him with that mindset. Oju epita we na bambana this video. Let I go. See, there is something we can never take away. There is something we can never take away. When you begin to speak about the outbreak of revival, the outbreak of revival, and you did not mention Fada Mbaka there, Imana, something is wrong with you. This outbreak of revival today, whether being Pentecostal, whether being from Catholic Church, you did not add Reverend Father Ejike Mbaka to it. You are, yes, you are upload measure, so you are uttered. You are uttered. We shall not shy away from the on ground already. Man, where we have problem today in this race is that now they refuse to understand that now coming up hither requires sacrifice. Coming up hither requires sacrifice. Also, ya John, neighbor no we know that in no labor you cannot see all these things that I'm about to show you. Say, John, come up hither. Come up hither. So ihe ọbụla a na-eme today ndị a na-asị na Mbaka dịkwa wee no, nobody is encouraging. This is actually that ndị omenala bụ ụzọ eziokwu that stop going to church, that are there to put division n'ime nwanne na nwanne. These are two people, two ethnic people. Onye nke agabago isi relay, onye nke anụ na-abịa a na-asị onye nke onye nke na-abịakwa gị n'azụ emebili gị ihe o kwụsịkwa dịana ejikwachi isi na jesmiti onye asị na chụbụ onye achụkwu dị na ọ na-achọ emebili gị ihe. Nobody is fighting anybody today. This and then I mean Hanuabo. Nda see from church pota. Nda see na church pota. Na chokwegasa church because they believe that church has offended them or wronged them in one way. Sometimes na jom kedebe church no way majog. These are them all hama. So nobody should come and say only discredit Mbaka, which I have never heard it. God is still using Mbaka. Lue meichi. God is still using and will continue to use Reverend Father Ejike Mbaka. Even Mbaka we home today. God will rise so many Mbaka because Mbaka did not die. Mbaka we transit. He will transit into another form. People like that don't just go. They don't Man, we that are alive, are we really positioned to receive that mantle? Are we really positioned to receive that office from your Ebobonino? You may not be a priest to speak it. You may not be a guinea to speak it, because I believe that Bible verse of the last day, he is going to pour out his spirit upon all flesh. I believe it so much. I so much believe it. Why are we acting as if now normally also? Let I go. So we can end the video. Uncle IB Kwenu n'ihukwu mbọsị nkịta odekwan. Ekene mụ unu kenesi unu ike. Afọ mụ one video ụfọdụ ndị mmadụ na-ata gị mụ na ya. That video bụrụ Zion Ministry nke dị na Ngọkpara, ebe ha na-ekpe ekpere asị na-enwe ọtụtụ ndị mmadụ agwọrọ ọrịa ebe afọ. Mfe ụfọdụ ndị be anyị na-epost ya ọ karị ka shọk ọ bụ na-asị na
na ihe a bụrụ eziokwu na-arị nji mfu ebe mmadụ taa ga-emu na-akpọrị m na m amala ife na nna akwado ndị ụka na nsị na mbụ onye ọdịnala na-ịgwa unu eziokwu enwere ụfọdụ ife ya bụ mfu ka ụfọdụ n'ime unu bụ ndị Igbo na-eme na-ajụsị ọ na bụ unu na-eme ya o mego years now ụfọdụ n'ime unu bido emebe ihe gbasara ọdịnala ma ndị ka bata ọdịnala ọfụ ma ndị ka na-amalite ịbata ọdịnala ọfụ achọ nke iju onwe gị ofu ajụ a kedu ife achivugolu na ịbatara ọdịnala ịbata ọdịnala jụọ eso onwe gị mara onye ebu mara ebe isi wee pụta bidozie chọba ụzọ gị ọ bụ na etinye gị na dọkịta ka ịbụ ịbanye na dọkịta a ọ bụ na ịbụ onye aka ọlụ ịbanye na ya ọ bụ na ihe mma gị bụ ịgba afa ịbanye na ya ọ bụ na ife mmarụ gị bụ ọlụ oyibo ịbanye na ya ife mma gị bụ ịba ọfịa marụ mgbọrọgwụ na-akpatasị ya were ya na-azọ ndụ ọ bụ nọọ na ihe ma gị bụ ịbụ okwuru ọrụ obodo ị na-ekwupụtagasị ihe na-eme n'obodo ọtụtụ ọrụ mara mmadụ elika teknụzụ na-ama mmadụ ihe a osogasị n'ihe ị na-eme ka ọ bụ ife ị na-eme bụ ibido na-achọ ụzọ ị ga-esi wee nụsa ndị ụka ọgụ. I know my reason for saying these things. Ọ bụrụ na ihe a ngụkọsị abụrụ ihe na-abịa gị n'uche na ihe ga na-abịa gị n'uche bụ ka unu esi nọrọ online ofu onye mee ihe unu akpalịa ya onye nke a mee unu akpalịa ya, you are not heading anywhere with this, and I will tell you the reasons why. We are the cause of our problems. A blame is not anybody at this stage because we are too young to blame anybody. Our major focus should be kedu ihe anyị ga-emepụta with the strength anyị nweka dị in us. Ọ bụrụ oge ọbụla every blessed day ị na-ewiki your mentality, na-ewiki your brain. Ịkọrọ onye ọnụ, unu akọrọ Fada Mbaka ọnụ, unu akọ Ebuka Obi ọnụ, unu akọ ndị niile na-emefe ụka ọnụ, unu akpọrọ ya afa. Asịkwa gị na ife na-adịrọ mma na ịma nkwu ya, mana enwe some strength ị nwelu ị kwesịrị iji mepụta ọtụtụ ife, mana you are misusing it. You are misusing it. Onye jụọ gị kịta kedu ife Ebuka Obi merụ gị, isi ojibu na ọ na-eme arenji. Now arenji ahụ ọ na-eme kedu ka isi mara na ọ na-eme nya bụ arenji? Isi gịnị dị na o ji bụrụ na ịma ife ị na-ekwu na miracle a dị ezu ezu? Let me tell you the truth. Let me tell you the plain truth. Onye ọbụla bụ onye ọdịnala ma ife ọ na-eme dị ma ike onwe kwesịrị ịma na okwu ọnụ dị ile. Enwere ọtụtụ nsogbu ndị mmadụ nwe ga-eji nwe okwu ọnụ mebie nsogbu a na-arụ onye afọ, mana ụfọdụ n'ime unu amarọ. Ịbụ onye ọdịnala mana ị mara ike ị nwere. Enwere ekpere ị ga-ekpe na-etile afọ onye ọbụla kwubi okwu n'isi mmadụ otu esi abụ mmadụ ọnụ ọrịa, otu a ka ị ga-esi kwubi okwu n'isi ihe na-eme mmadụ ọ na, mana ụfọdụ ndị be anyị amarọ. Mma mbịasị gị na ihe niile a na-eme n'ụka bụ arenji, maka ọ dị ka mgbe m jee na nke ya mbaba wee na-agwafa na Fada Mbaka na-agwọ ọrịa. Ụfọdụ sị na nna akọgheli lukwa echi Fada Mbaka na-agwọ ọrịa. Fada Mbaka bụ ihe mara ya ọ nataruchi ya ka ọ bụ ọ na-agwọ ọrịa. N'ikwe na ikwerọ mara ama na ọ na-agwọ ọrịa. Ọ na-ekpere mmadụ ekpere ihe na-eme onye ahụ na enwe nke ya bụ ọfụ ọ sị gị jee ụlọ ọgwụ ka anyị were that strength as a youth tinye na something ga-enyere anyị aka. Ọ bụrụ oge ọbụla ya atọ na condemnation. I know my reason for saying this, mana eme nghọtara ya. Ọ bụ na ọdịnala nke gị bụ oge ọbụla ị nọrọ n'online na-akpọ ndị mmadụ iyi na-akparị ndị mmadụ, stop it. Mana ife na-adịrọ mma asọkwa gị ekwu ya, mana ị na-ekwu ya kwuo ya with evidence and facts, not ịkọ ọnụ. Ekenekwa m unu.